I get many girls with they come from away. They take one and they like to drop it. Almost see go big. We just have it fun. We won't carry on. Crazy girls like me stallion. But my girlfriend they yeah they put me on. That's why I hold on tight. Them money in my Là bắt đầu cái là kêu quỳ lụa, ở cái là trong quỳ lụa, ở bao nhiêu là Makana
Good morning to you all. Anyị gbakọrọ n'ụbọchị tata n'ụlọ kasị ndọrọndọrọ ọbụachi inye Chineke ekele ịbụ ozi anyị na ekele n'isi ụmụnne anyị Linus nakwa Miriam ndị nke site na Jamisa ka anyị na-achọ n'ime ya anyị ga-ejikọ ha dịka di na nwunye. Anyị na-ekele Chineke maka ịhụnanya tọrọ atọ o tinyere n'etiti Linus na Miriam. Na-ayọsịta Chineke ka site n'elere Jamisa nọ ka sitekwasị n'ekpere anyị ka ọ nọnyere ha n'ezinụlọ ọhụrụ nke ha na-eguzobe ka Chineke kwado ya bụ agbamakwụkwọ. Na Jamisa kwasị anyị na-echete ndị niile rere anya ka echete ha n'ekpere. Anyị na-echetakwasị ndị ọzọ niile okwukwe ha na-ada mba ka Chineke nyere ha aka, ka Chineke gọzie, ka Chineke kwalitekwazi okwukwe ha. N'isi ụmụnne anyị ndị ha kwudoro ka anyị na-asị ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị niile kwere gara aga, ka mkpụrụ obi ha siri ike na ndụ ọkwa ha, ka anyị na mmezisi kpọrọ ihe ndị ọzọ maka anyị n'ofu n'ofu. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka emume nke Eucharistia site n'ịkwupụta ije anyị gaa. Njikọ dị na nwunye nsọ site n'ime ihe omimi dị oke elu nke n'isi na njikọ dị na nwunye were gosi njikọ ihe ka nwadigo gị ndị a bụ Linus na Miriam na-emepụta n'omume ha ihe ha mụtara na nkụzi mụtara na chi na-edikọ n'otu nke mmụọ nsọ Chukwu ebebe ebebe.
sachaa ya ka o wee chee nzukọ ahụ n'ihu onwe ya dịka ihe dị ebube nke na-enweghị ka o wee dị nsọ na-enweghị ntụpọ. N'ụzọ dị otu a, ndị bụ di kwesịrị ịhụ nwunye ha n'anya dịka ahụ nke ha. Onye na-ahụ nwunye ya n'anya bụ onwe ya ka ọ na-ahụ n'anya, n'ihi na o nweghị nwoke na-akpọ anụ ahụ ya asị, kama ọ na-azụ ya ma na-echekwa ya dịka Kristi si eme nzukọ ya, n'ihi na anyị bụ akụkụ ahụ ya. Ọ bụ n'ihi nke a ka nwoke ọbụla ga-eji hapụ nne na nna ya, ya na nwunye ya ejikọọ ọnụ, ha abụọ bụrụ otu ahụ. Nke a bụ nnukwu ihe omimi nke na-arụtụ aka n'ebe Kristi na nzukọ ya nọ. Otu o si na-adị, ka onye ọbụla n'ime unu hụ nwunye ya n'anya dịka onwe ya, ka nwunye ya na-asọpụrụ ya. Okwu nke Osebụlụ. Otu Chineke si hụ anyị n'anya. Nsọ nke Matiu dere. Otu onye n'ime ha bụ onye ọkaiwu jụrụ ya ajụjụ iji nwalee ya. Ọ sịrị ya, onye nkụzi, olee iwu kachasị iwu niile? Jesu zara ya sị, ị ga-eji obi gị niile, mmụọ gị niile na uche gị niile hụ Chineke gị n'anya. Nke a bụ nke mbụ na nke kachasị iwu niile. Nke abụọ dịkwa ka ya, ị ga-ahụ onye agbata obi gị n'anya dịka i siri hụ onwe gị n'anya. N'iwu abụọ ndị a ka iwu niile na amụma niile gbakwasịrị ụkwụ. Oziọma nke Osebụlụ. Amụma Linus ga-abụ anyị mgbapụ n'ebe Miriam nọ. Linus bụ naanị ya n'aka ya ga-afụkwa ya. Kedu ihe efu n'ebe Miriam nọ? Kwụrụ ọtọ nwaanyị. Kwụrụ ọtọ. Kedu ihe iche n'ebe Miriam na ụmụ agbọghọbịa ndị ọzọ nọ? Kedu ihe efu mgbe ji si n'ọga n'aka Miriam? Gịnị ka ịfụrụ n'anya? Gịnị ka ịfụrụ anya? Ama m na ụmụ ya efu. Gịnị ka ịfụrụ? Agwụ ya. So, na Miriam dị kacha bụ ezigbo mmadụ nọ n'ụka. Ọ ka ma mma bụ ezigbo mmadụ. So, karakta Miriam dị iche. Kedu karakta Miriam dị iche karịa nke ndị ọzọ? Kedu ihe ọ na-emete karịa ndị ọzọ? Kedu ka o si eme? Kedu agwa dị ya? Ezigbo nwa Miriam kwụrụ ọtọ. Kedu ihe ifo n'ebe Linus nọ? Ọ kwara Linus ọtọ. Kedu ihe dị n'ebe Linus nọ na-abịa nwa ebe katin? Onye gị na-ebi. Onye gị na-ebi ga-ebi. So gị na ndị ọzọ ama mmiri. Sọnsọ ya ọtọ ndị gị na-abata. Ndị ọzọ ozi gị chọpụta. Ebe onye na-ese ndị nakara, ozi gị chọpụta were nta. Ebe dị best man.
ọka bụkwa enyi gị chụpụrụ onye nta egedegede ka kasị asị ha na mmanwụ ọkụ anyị ọkụ tụpụrụ ahụ ọtụtụ ọdịrị Jesu Kristi Linus si n'onweghị ọfụ na karakta Miriam dị iche ọ karakta ndị ọzọ. Miriam wee sị n'onye obi ya nabata gosi n'otu obi ya niile mmụọ ya niile wee mee gịnị nabata Linus. Ihe a bụ nkwa unu na-abụghị ekwe. Actually, ndị ibe sọnsọ mmadụ 5 bụ ihe niile na wedin nna sọnsọ mmadụ 5. Anyị chọrọ ihe bịara ịgba akaebe mmadụ 5 ahụ bụ fana unu na-abụ na 2 witnesses ọ bụcha. Anyị chọrọ ihe bụ ịbịa gba akaebe anyị gbachara gba akaebe unu funye anyị rice anyị eme gịnị anyị rie mana anyị nche rice anyị tiche ike nawa ihe ọbụla unu mụtazikwa bụ na gịnị n'ime obodo na-abụfụle etiti obodo unu aga kọntinu ikpe na-afụ ya maka na recently oge today njelimetere anyị metere n'isi a na m ana na-enwere nchọrọ ije kwa akwụkwọ ofu onye si ọịgba bụ isi ha ga-anọdekwa aka wete ihe ha na-eme na a ga-anọte aka so nnọte aka unu na-abụ dị unu n'aka ọ bụghị ndị nne na nna ọ bụghị ndị na-amụta unu n'agbamakwụkwọ unu na-abụ ka ọ dị n'aka ma unu ga-emeti challenges unu ga-afụ challenges ma ị ga-anọkọtasị onwe gị kedu ihe izuzuru dị izuzuru ọgwụ Miriam dị ichefu Miriam a ga-anọkọtasị onwe ya si ji onwe ya si wee kwuo isi ọgwụ nwoke a ka njem okwete ka ọ bụrụ di m unu ga-emeti those challenges mana ihe ahụ unu fụrụ tata ihe ahụ efu imere iji wee si emere ememe na isi na-asị asịma gị ka ya fụ na agbamakwụkwọ a ka itinye n'ego ọzịsị mfada na ọ dị gị ọsịsọ ihe a na-ahụghị ahụ ya kọntinu kwe ụmụ nwaanyị ejighị n'ọsọ gbaba jiri ọsọ na-ege gbafụta ịgbaba ịga-afụ nwaanyị ọzọ famili ya mụbụrụ esi mma ị ga-afụ ị ga-afụ nwaanyị ọzọ famili ya mụba mma ị ga-afụ ị ga-afụ nwaanyị ọzọ famili ya mụba ihe niile ha jụrụ eju ha na-eji ihe ya niile kọsado fada na-elekọta parish ọhụrụ nọ anya befọ unu ejikọsado ndị mụtara unu na agbamakwụkwọ Silvestland agụụ eji dọkọta Silvestland elegode nwunye gị ime ọnụbekwu nwaanyị ọmapụ ihe dị na nwaanyị asụọla ndị ije kọsado ndị chief Brazil maọbụ ndị ụmụ nwaanyị na ha na-akpa asị maọbụ ebe ị na ibu mmadụ ejiri bata n'ebe a na-akpa isi kedu ihe ha ga-eme anyị dị aka tisa mmadụ ịkọsara ụmụnne ndị ọzọ anyị dị aka sị na ọ bụrụ na emere ihe a na mmadụ ga-ede naanị ma nchichi odina naanị efere isi ndị ọzọ na-eri nri akwa ya ọbụrụ ya ji eri naanị na-eri nri ahụ mana ọ fụtara mba eguzie igbo ozuru na ọkụ dị nke ụfọdụ ụmụ nwaanyị na-emezi abịa jiri aka ha gotere onwe ha ihe agụtere onwe ihe ahụ ajego ụmụ nwaanyị ndị ọzọ na-eri ihe dị m gotere anọkwa ya ọ gotere onwe so that ọsụsụ nwaanyị ka ije nwoke mmadụ na-achọtara n'ebe ọ ga-eji sie ofe wite azụ friji ije si anụ ọyịnaba m na-eji ofe ụzọ ọhụrụ wee sie akwa mara eji oge ihe etisa ịhụnanya prayer and na marriage enwe onye dị right none of you the right esemokwu dafta ọgụmọna tiwu nọ nke gị ga-ekele ọgụmọ nke for the good of the marriage si megodi ihe dị woman gburu ewu na marriage gburu onye nzuzu n'ime marriage ma ahụ na marriage ịdịcha kọstọm ọgụmọ mana unu kwere nkwa unu ga-adị strong biko
ụmụaka fesikwe n'ebe Chineke fesikwe n'ebe Chineke I can live now and beg fesi n'ebe Chineke zụọ anyị na-ekele Chineke onye kpọkọtara unu abụọ n'ụbọchị nke taata. Anyị na-arịọsi Chineke ka ya bụ agbamakwụkwọ ịhụnanya dị n'etiti unu na-ekwupụta n'ihu anyị ncha ka ọ tọọ atọ ka ọ dịrị gawa ebe ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. Ọ bụrụ na obi kakara unu na-abịa ịgba akwụkwọ ọgụgụrụ n'ụlọụka obi ga-adị ọgọdere kedu ndị na-amụta ọkpụkpazị n'obi kara unu ọgọdere nne na nta unu depụtara n'ụlọ ụka nke a ka ịhụnanya unu nọrọ n'ihu ofufe nke nzukọ na n'ihu ndị ụka wee gbanye mgbọrọgwụ site na nkwado nke Kristi na-enye ụdị ịhụnanya a ngọzi ya n'uju. O doro unu nsọ site na baptizim. Ugbu a ọ ga-esitekwasị na sakramenti pụrụ iche nye unu grace a na ike iji wee kwudosie ike ebighị ebi n'ebe unu onwe unu nọ. Iji wee rụpụta ọrụ ndị ọzọ dịrị unu dịrị ndị n'ọrụ di na nwunye. Ya bụ ajọ unu n'ihu nzukọ ugbu a ka unu kwupụta uche unu. Linus na Miriam, ọ bụkwara ịna obi unu ka o siri pụta na-enweghị mmanya ọbụla ka unu bịa ebe a kwe nkwa ịbụ ezi di na nwunye? Yes, ọ bụ n'obi nke o si wepụta. Ọ bụ n'obi nke o si wepụta. Ọ bụ n'obi. Unu adịkwa nkwadobe iso iwu sakramenti ịlụ di na nwunye dịka ịhụrịta onwe unu n'anya na ịsọpụrụ onwe unu na ndụ unu niile? Adị m nkwadobe. Unu adịkwa nkwadobe iji obi ụtọ nabata ụmụ nke Chineke ga-enye unu, zụọ ha n'otu iwu Kristi na nzukọ ha siri chọọ? Adị m nkwadobe. Otu unu chọrọ ịbanye n'ọkwa di na nwunye dị asọ, jikọọ n'aka ndị unu ọnụ wee nọrọ n'ihu Chineke na nzukọ kwuwapụta nkwekọrịta nke unu. Ewela gị bụ Miriam ka ị bụrụ nwunye m. Ekwe m gị nkwa aga m akwụdosi ike n'ebe ị nọ, mana ọgaranya mana ogbenye, mana ahụike na mana ọnwụnwụ. Aga m ahụ gị n'anya, aga m asọpụrụ gị na ụbọchị niile nke ndụ m. Ka ị bụrụ di m, ekwe m gị nkwa na aga m akwụdosi ike n'ebe ị nọ, mana ọgaranya mana ogbenye, mana arụ ike mana arụ ọgwụ. Aga m ahụ gị n'anya, aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ. Were obiọma kwado nkwekọrịta n'ụwa nke unu gosipụtara n'ihu nzukọ, ka mmefu ya jupụta n'ime unu ihe Chineke jikọrọ ọnụ, mmadụ ekewakwara ya. Ka Chineke gọzie ngwa aka ndị a
unu ga-agbanarịta onwe unu iji gosi ịhụnanya na nkwụdosi ike dị n'etiti unu. Baby. Baby. Obi. Baby. Obi. Na-ama mgbaka nke na-egosi ịhụnanya m n'ebe ị nọ. N'ikwudosi ike m n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Baby. Nara m mgbaaka nke na-egosi ịhụnanya m na ikwudosi ike m n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Chukwu gọzie ihe ọrụ gị ịlụrụ n'ime anyị si n'ụlọ ụka gị dị nsọ. Onye nwe anyị na-ebere. Chekwaba obodo gị Chukwu nke ha chebidoro gị. Si n'ụlọ gị dị nsọ nyere ha aka oge mmanụ si na Zayọn na-elekwasị ha anya. Were ike nke ha oge mmanụ n'ihu nke onye iro. Osebe ụwa nọrọ arịrịọ ka mkpọ ọkwa mkpụrụ oge ntị. Onye nwe anyị nọnyere unu. Ka nyere arịrịọ. Oge mmanụ anyị na-arịọ ka ilekwasị odibo gị ndị anya. Were obiọma gị na-echekwa ụzọ imere ka mmadụ si were na-abawanye n'ụwa. Ka ụmụ odibo gị ndị a ejikọrọ site n'ike nke gị na-adịkọ ọnwụ site n'enyemaka gị. Anyị nọrọ gị nke a site na Kristi dị nwanne anyị. O Chukwu dị ebere pụrụ ime ihe niile. Ọ bụ ike gị ka iji wee kee nne na nna anyị izizi Adam na Eve. Were jikọọ ha n'ụzọ dị asọ. Doo ụmụ odibo gị ndị a nsọ ka na-ahụ ka na mkpụrụ obi. Gọzie ha. Mee ka ha bụrụ otu na njikọ nke ezigbo ịhụnanya. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwanne anyị. Ka Chukwu pụrụ ime ihe niile were okwu ọnụ ya gọzie unu. Ka ọ kekọọ obi unu n'ịhụnanya dị ọcha nke ga-adịrị gabazie. Amen. Ka unu si n'aka ụmụ unu nweta ngọzi nke Chineke. Ka ịhụnanya unu nyere ha chi ya kwado unu ọgụ ugboro 5. Amen. Ka udo nke Kristi dị n'obi unu ya na n'ezinụlọ n'oge niile. Ka unu nwee ezigbo ndị enyi ndị ga-akwụdobe unu na-amụrị ka udo. Ka unu were ebere na enyemaka site ndị ga-akwụdobe n'ezinụlọ. Ka unu nwee ngọzi n'ọrụ unu. Ka unu zitechi uru niile. Ka unu ghara inwe nkoropụ na mkpa. Ka agụụ akụkọ ụwa ghara ibibi unu ụzọ. Kama
kenye unu ogologo ndụ ka unu were rite uru nke ezigbo ndụ, ka unu fesie ya nke ọma n'alaeze ya dị n'ụwa nke a, ka o dubata unu n'alaeze ya dị ebebe n'eluigwe. Amen. Anyị na-arịọ ihe ndị a niile site na Nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu ebebe ebebe. Biko dozielu ọrụ nke ọ bụ gị kenyere mmadụ site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị na welite n'obi unu ka anyị na-enọdụ mmanụ Chukwu anyị ekele. O kwesịrị isi bụrụkwa ihe ziri ezi na nsọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Ọ nna dị nsọ, Chineke jike niile, gị onye jiri ahụ ụtọ nke obi ịdịkọ n'otu n'ibiri udo adịghị nketọpụ, were kedu njikọ dị na nwunye nke a dị iji mee ụmụ amụtara n'ụzọ dị ọcha site n'ịlụ di na nwunye wee bawanye ọnụọgụ ndị a na-eme ụmụ gị site na baptizim. Ndị osebụrụ ụwa onye nyere mmadụ dum ndụ anụ ahụ, bịakwa were Kraịst gị na-enyekwa ha ndụ mmụọ n'ụzọ na-ekweghị ọnụ okwukwu. O wee bụrụ na mmadụ amụpụtara n'ahụ ka edo ogogo amụọ ya ọzọ na mmụọ ga-abawanye nzukọ site na Kristi onye nwe anyị, onye anyị na-esite na ya na-eso ndị mmụọ ọma na ndị nsọ niile na-ekwu okwu otuto gị mgbe niile na-asị ya mere anyị na-arịọ ka ide onyinye ndị a nsọ site n'ịtụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka enye ya na ahụhụ were achịcha ka ọ na-enye gị ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị,
naranụ nke a rienụ ya unu niile. Nke a bụ ahụ m nke a ga-eburu nye maka unu. Etu nkwakọ siri mee mgbe erichara ndị agha si, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele, gụnye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ha. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Dị mmanụ ebe anyị na-echeta ọnwụ na mmelite n'ọnwụ ya, anyị hụrụ gị achịcha nke iko nsọ nke nsọpụta. Anyị ji nwa na rịọ ka anyị bụrụ eketa oke na ahụ ọbara Kristi, bụrụ ya ụgbọ ọrụ site na mmụọ nsọ. Dị mmanụ cheta nsọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya. Ya na Popu anyị Francis na Bishọp anyị Dr. na ndị eze niile. Chetakwazi ụmụ ndị ntụrụndụ ebi. Anyị ndị uche gị nke bụ nwata ụwa ketebe ebighị ebi. Ka anyị soro ha n'eto gị na-edebe ebe site na Jesu Kristi nna gị. Site na Kristi na usoro ya, nakwa n'ime ya, na n'ịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị Chukwu nna Jike niile, site n'ụwa atọ ụwa niile. Ọ anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna nna anyị nọ n'eluigwe. Ka anyị na-esoro ụwa arịrịọ maka ndị a iji ịlụ n'ihi ịlụ di na nwunye wepụdebe n'ọta nke a, ka ha site n'ịnata ahụhụ ọbara ndị Kristi na-ahụrịta onwe ha n'anya, were na-adịkọ n'otu mgbe niile. Ekpere ime obi ha site n'ijikọ ahụ na obi ha wee rụọ ọrụ dịrị ha n'ụwa. O Chineke, iji gosi ihe iji ịhụnanya gị akwadoro anyị, imere ka njikọ nwoke na nwaanyị itu njikọ nke ọgbụgba ndụ gị na nke ndị nke gị gwara na mgbe ochie. Anyị ji ume na-arịọ ka ị gọzie ụmụ odibo gị ndị a, Linus na Miriam, ka ọ ga-abụ anyị ihe sakramenti a zụchara oke, ka ihe omimi nke njikọ Kristi na ụka were chọwapụta na njikọ ịlụ di na nwunye nke ndị nke gị n'ụwa kwere. Biko inwenụ, mee ka ha bụ ndị banyere na njikọ nke sakramenti na-enyerịta onwe ha onyinye nke ịhụnanya gị, ka ha gosikwa onwe ha na ịnọnyere ha site n'ime otu obi na otu mmụọ. Nyekwa ha n'ụdị mmadụ ike
ime ka ezinụlọ ha na-ebido kwụsie ike ka ha wee zuo ụkwụ ha na-agbaziri ha n'ụzọ nke ozi odibo gị n'ụwa bụ Linus ngọzi nke eluigwe ka ọ na-arụ ọrụ dịrị ya n'ezinụlọ n'ụzọ kwesịrị ekwesị dịka di kwụsiri ike n'ebe nwunye ya nọ na ezigbo nna na-egbo mkpa nna dị asọ mee ka ndị n'ụwa nọrọ n'elu gị jikọọ na sakramenti alụmdi na nwunye dị n'ọnụnụ. Zọpụta anyị na-arịọ nsọpụrụ ụwa n'ajọ ihe niile were ebere gị n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị werekwala nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl ịhụnanya na njọ anyị ga-akọ n'okwukwe nke nzukọ gị. Nye niile onye nkọrọ otu mgbe niile uche gị siri chọọ ịbụ onye dị na-achị ebere. Lee onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebere. Mekwa ka ha nwee otu obi na otu mmụọ nke ịhụnanya. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwere anyị. Ka anyị nọrọ ọtụtụ obi Jesu Kristi. Ọ ji ọ bụ na ọbụghị ya ụkarịrị ndị echichi ya eze. And the Bible says to our Lord Jesus, but that is what you do with us. Ochi adịghị ọsụma ịwa ihe ma ịwa simenti na ha. Bụ na gasị anyị ndị ga-akpọtara ndị nke aja. Bụ na asịsị kutuo ụlọ ka ahụ ga-abụ ha mmiri.
Praise the Lord. Now for Mr. and Mrs. Innocent Chibi, 1,000. Chief President, I beg you, I get it now. Already so say wish you. When I get out, I don't know guy. Moabo Miss Perpetual, age 2000 support. Miss Perpetual, Pepe. $1,000. Thank you very much. Anyone they can after selling can you master? Make a spoon and tell her thank you. Sydney Chuku, 500 naira. Praise the Lord. After Muchine, age 1,000 naira, let's support. On your way, what will be one of praise the Lord. God in charge of rice. The good man India. Oh,
ogbu ọkụkọ, ogbu mosquito, ogbu nte, ogbu ngwere. Ana m asị onye nke gburu egbu, ịmara ka i gburu zere, anyị ncha bụ ogbuzuru ndị otu m na-egbu mosquito. Dịka nsị bụ okwu ụmụnna, ama m na unu ji ike unu wee bịa. Unu kwesịrị iji iko wee na-abịa ebe ọ na-eme. Onye ji ebe a, ụmụnna ka m na-agwa, ị gaa na St. Maurice chapter 5:4 verse 2 ọ sị, ngozi dịrị ndị niile na-awa ha ṅụcha nkwụ ha efecha iko, n'ihi na ọ bụ ha maka a ga-akpọ ndị Efesọs. Ọ bụ n'eziokwu. Ịfụ mmanya ṅụọ mmanya ka o si tụgharị n'anya n'azụ, o gbube gị na gịnị, jee n'azụ ụlọ wee kpọọ ya, n'ihi na edowu ya dị n'akwụkwọ sị na olileanya dịrị nwa nke mmadụ ahụ bụ onye ṅụchara nkwụ wee kpọọ ya, n'ihi na ọ bụ ya ka e nyere ike ịṅụ ọzọ. Ọ bụ n'eziokwu. Aha. So a ga-abanye na mmemme a n'uju ndị a na-anụrụ nwanyị. Now the presence of ụmụnna ka m ji wee na-continue this occasion because ọrụ ọmụ ihe a na-eme. Ọfa na eziokwu, unu si m desa maịk a mma mgba ihe agbagha ndrọpụ ya, mana ọrụ na-asị m gaba n'iru m gaba n'iru makwa na onye nwe nna izuru oshi ji ọkpa agbawado. Yes, n'egbughị mgbe anyị na-abanye na occasion a n'otu ya mere anyị ga-afụ ụtọ as I welcome the chairman of this occasion. The chairman for this occasion ka anyị na-achọ ịnabata na-egbughị mgbe anyị nọ. Therefore mkpa afa chairman a, ọ bụrụ na ike anụ wee nwee ego tụpụrụ anyị, ọ bụrụ na ike wee mere mmadụ tụpụrụ anyị, ọ bụrụ na ike ya na ọgaranya tụpụrụ anyị. Mana ọ na m akpa asị anyị akara n'ife niile mmadụ ji aka mmadụ, biko furu n'ofe gị tụọ ya afa as we come into this occasion. Therefore, ladies and gentlemen, it is my pleasure to welcome the chairman for this occasion as we stand with a standing ovation to receive His Excellency, the President and Commander-in-Chief of Armed Forces, Federal Republic of Heaven, KKLR, that is King of Kings and Lord of Lords, our Lord, Jesus Christ. And I go back about. I want to be Alpha, to be Alpha. I'm not hearing you to be the Alpha, to be the Alpha, and make a joyful noise. Praise the Lord. Hallelujah. Aha. I am chairman for this occasion. Anabatagonia, therefore we need in Anga Komaruno Yembo. Afambo, Elder Professor General Bishop Sunday Hetisiozo, Abosiso Guru, aka Obekirego Nanibu, KSB Nata Sempoto, Elias Mbeno Kitty, the one from CEO Royal Father Holy Entertainment, otherwise known as MC Diokpa, who do work at Ramanide, because not doing Masako Manaka. Oyamopara DPO, that's now a general. Madam, when they introduce us now, Professor I am professor because, as a matter of fact, I lecture in the University of Anthropology as an anthropologist. I put my own anthropology. Anthropology is. Anthropology is a product of Pantritus or Efembo. Then I'm general, here on a Gapa mountain and car. I'm general. Nami. Then I can't do general. I want one day, I got MC in Abuja. I want to say, I will special day. I don't know special day. So after the MC, one general director was that he likes my way, the way I conduct things. What can I take him out? Oh, welcome Navaso Rock. That is the second time on Garaso Rock. The first one, okay, good luck, Jonathan, for Nigerian actors and actresses. 2015, we're going to make a campaign, and we wait for his campaign. So this one, to Nigeria. As the kind of medicine, to work with you, among one year to say, to be the introduction. I can only see
isi nke ọzọ n'obido General Abubakar Absalami, former head of state Nigeria Army, room dị highly air conditioned. MC na Abuja. Agwa ha na m na-aga na Aso Rock, ma ya wezikwa nke General's Mess, ebe ndị generals na-esi ike. So the thing na-enye m ezigbo nsogbu. Ebiokwu introduction, the thing na-ahịọtụ na-achọ gịnị ka m ga-akọrọ ndị be anyị. Ndị amị darụrụ ala gụ na ha gaa ahịa na-azọkwa isi onwe ego na ha esogbukwa. Ndị Biafra na amị na-ebu na wetara ihe m na-ekwu. Onye ga-ekpọ ndị ebe ahụ o rute n'akụkụ ahụ, onye anyị na-egara m anya mụ onwe m introduce am General KC Mogbo, Artillery Kaduna Nigeria Army. Ozugbo na-eruma n'ebe m nọ nwa afọ anaghị efu na mba. Ife ọzọ bụ mmanụ bụ I am General Sunday Ụzọ Salvation Army Ojiriva. One otu aka nsi ya wụrụ General Army. Abụrụ Army bụ Army o. So ịma DP ọkwa na my barak ka ọ ga-akpọta gị o. Ka a ga-akụchakwa anyị ga-emesapụ ahụ. Anyị ga-emesapụ ahụ. Biko DJ ya na-ewu ka ṅụọ mmiri ka ha saga. Aka ekopia aka elu dịka eluigwe na-ekpere unu unuchite ndị akpọpụrụ gị na Jisọs n'obe Kalvarị ọ mụrụ ha n'ugbu a you're single and still searching or just single? I'm not searching. Okay, you're not searching. You're still wumbling, jingling, tangling, and fumbling. Yes. Voice oye! Voice oye! They make a name. Voice, also I can tell you far. All kinds of available. Hello? Jacinta. Jessica. We're so gay and man who are called Bruno. Man who are called Jessica. Get a girl and call Mommy. I got parents now. Okay, you're still single and still searching? I'm single. But I'm not searching. you can acquire. What's so ye? What the number can available? How can I take far? How do you get in marriage? Ndunge nebo, you have to have dinner to avoid disappointing of people. How to be ready for marriage? Yes. I gave you this occasion. This wedding reception, I'm going to carry 1 hour. It's a promise. As I wrap this yaka when I board yaka. All the dick when I to bear a pedimaka. Open is open. I want my way and I saw not do. I won't not here. Therefore, I get boost of quality to the high table. I now quality Mr. Emmanuel or Amaro to the high table. Can I call on Yaka? Today, no one be fed this rotation without you know where you are signing up. Now, I don't want to give boost of the high table. I didn't like you. Nagano will Gano Bataka, no, Papa, or young boy, no, Russia. Tia Koya Canary, Koya Papa, Koya, no more Mazanaga holidays. Every Koya Cano, 9 will be sitting car. Because senior more seats, young Reba. Senior, it is my pleasure to welcome the parents in Kemoke, Ogo. I just saw how many young people. We side the woman upon his yoke. The governor up on his soap, or one I get to prove on a table. Upon here, Yamere, I now call Audi. Table. Mr. and Mrs. Adinaka Ibaja to the high table. Kona Bogote Kaina Pona Kaina Poetepa, Mrs. Victoria as a bar to the high table also. Because Kabagot on a high table. Mom is high, praise the Lord. Yes, God in Abagote, I Naganiru. I Ganaganiru. The bicycle will drive on higher than none. Because I bought it at the right table. No God. No guy, no. I read that place. DJ.
Manyo asị na ahụ si ebi okwu. Final. Asị na kọ ndị Enugu steeti ji aba. Ọ bụ ofu nwa anyị ji eme ọnụ na Punupi. A man that loves both poor and rich. Treatment o yere ogbenye ka ọ na-enye ọgaranya. Ọ naghị egbu personality na ọ na-eme. Nkenke yi nnachi igwe enyi ọsọ. Nwa bi n'aha ka ụdị ya. Onye ka m na-ekwu maka ya? Odogbo ga-awụ anytime of the day ma night ebere na nke bụrụ mkpa bịakwute na nke ya. Ọ ga-emeperịrị gate. And onye ga-attention. Ọ bụrụ nke ọ ga-ese wepụ, no matter the time of the night, he will go. Onye ka m na-ekwu na-aga. Bikonu ka anyị bụrụ na ọtọ wee nabata nwa anyị ji eje mba in the person of Mr. and Mrs. Ndubisi Brazil. Ana m akpaga agụ na-eche mba o ji egbazi oku na Punupi. Nnukwu mma na Ojiriza. Anyị na-akpọ Cash ka ọ bịa were oche. Cash! Ana biko ka anyị zutere m onye nke a onye nke a ndị chiri echichi ndị nze m ga-akpọ. Maka na ihe eji mara ndị ukwu ọbawa ha so na ndị na-echite ọzọ n'ala Igbo, especially na Enugu State unu nọmba 1 dị okporo n'onwe unu aka. N'ukwu ọba ka a na-enwe ọzọ kara aka. Therefore, ladies and gentlemen, it is my pleasure to call on the high table Chief Inombo Mere Oramaro to the high table. High table. Chief Dr. Ozo Odutu. Honorable DJ Yemewu Kangangorefe. Nico Kangangorefe. Okay, guy. Who let me know is the shortcut? Yes, you can call that body will run on. Anna Possiman high table, you have you are making it on our boss. On our own. Because we have on a high table, we are making it. Yes, I know Mr. and Mrs. Harford Chukwu on Eba. Mr. and Mrs. Harford Chukwu on Eba. Mr. Evans is on here. DJ, Obagodevu. Enugu State, Anambra State, we say can jeva Abuja. We just go na Abuja when I speak to the Kakoro no Mr. Ifeanyi Oji aka turn about to the high table. Never about 1 December. What's up with you? Die what goes aka ka bayana. Oh, I think I'm ready. You guys got on the aka corner about to the high table. Yes. Ya got the aka. So many pretty girls inside my mood. I just them wonder if we have party. Everything everything okay, I get many girls with they come from away. 80 boys and they like to obey. Almost see go be. We just have it fun. We won't carry on. Crazy girls like me stallion. But my girlfriend they hear they put me on. That's why I hold on tight. Hold on, hold on, guys. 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 Yes, DJ, I want a little apology in Choripe. Looking at shit. Close the Dayash. Thank you. Yes. Because my sincere apple like this is not good. Ha, the wrong one. Oh, that guy, we are. I said that my this is not good. Awam, Adrom. They don't plan to open a public. Yes. They don't plan to open a public. Okay, hold on. Why doesn't I know you better? Why doesn't I know you better? Go to Igbo.
Thank you. See, my mad, pass your mad. See, my mad, pass your mad. The chairman of the education, Diana, say, "Body dinner." Space now, go on a level that when I you borrow with Christmas. If you take now one year, so I have been in a good Kunuganasa. I want you with a mother and a phone, a mother and job and got fair now. Now they go soon. VJ, never become a man to pop with a mother. Like I'm not a guy of a mother. I can ask a go when I get back. Don't move unless I ask you to move. Give me food. What did that guy do? Because still a million anything I answer, no breath of ghetto, no bagote. No breath of ghetto, you're not bagote. Oh, get the boom. When you get the boom, hey, you got to about that. Remember, you got to about her. Ah, awala. I can't imagine a million or 1 million. Because you didn't take the fake down. Because down. Na ogo adena na bagote chinyaka osmoni aha mbagote sana babayepe baye hey hold on eba kunu na jikero na mepu nuso haba na bedroom onu ga iburu aba si yo wa so ba hile jigide school fit ati ba ke maka ase mi yo si na aba apo biko nu ga so haba na bedroom abayanu il est rapprochement, carapprochement. Hey, stop. Je ne vais pas gagner. Oui, il n'a pas gagné. Oui, il n'a pas gagné. Il a ce grand premier à rapper un gars. Renti. Il fait une fake. Surtout, on va donner le mec à le pour officier. Il a dit sur le bagonne. Il n'a pas banane. On va la chance comme. Quand on se dit. Na se bibia na eba nnes rap ya aka deba pas
asị na anaghị eji ihe eji agba mmanya ọhụụ wee gbanye mmanya ochie ọbụ ya ihe eji agbanye mmanya ochie wee mee gịnị onye ọhụụ otu isi nwa from now highest till Easter anaghị eme ihe a na-emepe n'ụbọchị taa be ha. Kedu onye ga-ekwupụrụ m okwu a? Kedu onye ga-ekwupụrụ m okwu a? Onye abịa ka ịbụ nna anyị ukwu bịa, ọ gaghị bịa, ọ nwụrụ afọ ọhụrụ ekpere ị ga-agụ ya gụnwa bịa. Onye Chineke ya eke ka Chineke mana onye ọ ya eke ama akwọnị. Mana o nwere ihe mere kịta oge a tụrụ ihe a n'azụ anyị nwere ya na ụmụazị aghọtaghị ya mana ya nwere onwe ya pikiri ozugbo iji wee gosi na ihe a na-eme ebe a bụ mgbansị. So anyị wee na-asị Chineke nna n'ọnọdụ tata nwa abịa wee pike ihe a istetikari tupu ọ na-esi ebe a na tata ụmụ okorobịa na-esi azụ iru na azụ a na-esi iru na azụ a na-eme ego ọ ga-esi wee dụ mana anyị ga-asịba unu anụkwara ọgụọ na otu o si adị nwa ọbịa ndị etu na ọ bụrụ na ị na-esi ya anya igwe n'elu na-asọ mmiri anya nwa na o nwere sọmtin ndị n'isi wee na-asị Chineke nna na ihe anyị na-ekwubi n'isi ada anyị nwaanyị awụ na nne ya na nna ya ga-anọ ndụ onye so ọbịa ga-ata ọka na nwa na onwe ya ga-erikwu elele dị n'ihe o mee n'ụbọchị nke taata tupu Ista. Iwe aka anyị na-ekpebi n'isi a si n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Biko tụọ onye ọzọ na-abụ. Tụọ onye ọzọ na-abụ. Wow. Pastor bụ mmadụ nke ebe a nwoke sịrị pa atụpọ. Abịa ka si ibe matuo ya ga arụba step time na-aga. Biko sị kọrọ n'onye aka kọrọ na aka mba bụ ihe ọjọọ ọ ga-asawa iji n'ụlọ n'eziokwu ka asị nne ọchị gbaala akpa ọ bụrụ na achịrị ọchị aga m sokpo mee gịnị chịrị ọchị conscience sorry ụmụ nwaanyị na ebe a na-ego onwe m ntị steeti mgbe onye nke asị onye nke asị nụ ọ ga-aga safara marriage advice too much advice na gịnị gbagharịa ọsọ nna otu ọkwa ka onye nnu Praise the Lord. Biko anyị ga-akpọkụ Chineke onye hibere ọnọdụ a tata maka na ihe ọma ahụ adịghị eme ọ maara na ụbọchị tata ga-adị. Akwụkwọ nsọ kwuru si na mgbe Chineke kesịrị mmadụ o kesịrị nwoke tete fụ na o zuru oke Chineke kpọta wee mee ka ọ lahụ ụla wee were ọkpụkpụ ya wee kee nwaanyị webatara ya ya nwa bụ ihe anyị na-emezi n'ụbọchị taa. Ya mere anyị ga-ekpe ọkụ onye ọ bụ n'aha Jizọs. Onye nwe anyị na Chineke anyị echeta obi esi ike ọmama amasị amasị ugwọma na ala eze ndụ anyị ekele gị n'ụbọchị tata nke ihibere ọ bụ mmasị gị Chineke na a ga-aja aka ọrụ gị mma. Ọ bụ mmasị gị na a ga-ebunye gị otuto n'isi nwanne anyị nwoke na nwanne anyị nwanyị n'ihi na mgbe ikere ha ezughị oke mana tata ka ị mere ka izu oke ha pụta ihe n'anya ndị mmadụ. Chineke anyị wee sị gị nara otuto na mbụ n'elu n'aha Jizọs. Onye nwe anyị ewere ọgbakọ tinye gị n'aka. Anyị ebido gị arịsị isi ụtụtụ mana tata ka ikwu na ibe na-agba akaebe nne na nna na-ewekwasị nwa n'ihu ọwa mmadụ na-ekpọpụ oke Chukwu nna Chukwu nwa na Chukwu mmụọ nsọ adịghị n'ije bụ ije aga ma afa gị bịa ka i were oche ka iduo njem a nke ibiro ka ọ bụrụ ihe a ga-eji wee bunye afọ nsọ gị otuto n'aha Jizọs. Anyị arịọ gị ngọzi niile dịka isi wee kwuo n'akwụkwọ nsọ Chineke ka ngọzi gị ahụ zuo oke n'ezinụlọ a n'aha Jizọs. Ihe niile nke anyị ga-eme anyị ga-achịkọta na tinye gị n'aka na-asị gị Chineke kwụsịrị eke igwe ndị agha jiri aka gị hazie ya ka ọ bụrụ ihe a ga-eji wee bunye afọ nsọ gị otuto ka mgbe anyị ga-esi ebe a na ka ọ nwee bụrụ nke anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị ekpuchie ọgbakọ n'ọbara Jizọs Kraịst. Anyị ekpuchie njem a n'ọbara Jizọs Kraịst.
anyị ekpe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'afa Nna. Yes, he's a gentleman to the core. Oburia Kenke, or Mrs. Gideon Madeke to the high table. Aya Konage, all the people, Aya Kobonage, thank God and everything. You're welcome, sir. We had a moment of praise. Okay. I am going to say enough for Jesus. Yeah, Mary, I got a big sin. More than my quality also to do. Go to the high table. I got to before. Also to do. Because I got only a God of West Arabia, where go with the easy. Now you no fun. Kita ọkwa ọjị nke agbamakwụkwọ ejiri gbaa aka ebe n'ụlọ ụka aka na-egosi ibu ndị mmadụ na-asị na gozie ihe a na-eme iji wee bi ndụ ọ n'ikpeazụ ha zụcha ụmụazụ nwazi azụ ahụ wee asịkwa ndị na-ebịara ebe a adọba ihe ụmụ alụ ugbu ọba Chineke na gozie onye ọbịara ebe a n'obiọma ha ji bịa aṅụrị ka ha ji na-aka mma karịa nke ha ji bịa wee asịkwa ndị ọgọ m ndị achị bịara Igbo no mono eba adu nyina mma ti ba ngba ko na belebe na m ko ro mal adu mma o na adu do Yesu no na ibu neje Pastor Chineke na ko za stand ana santa sa yima afala Chineke na bikanu na ekele na yo obra go de to yin we bateba Oi jogo ka ibe. Na na ekele o. Pupu anyị ji beba anyị eji ana. Ugwu anyị bịara beba. Ekele dịrị unu. Ije anyị bịara taa ije ọgọ hụrụ ije nkụ. Ọ ji mmiri because isi ụzọ nkụ ofu obodo ya echi. Mana ije mmiri ọ narị ụzọ mmiri ọ narị echi echi. Na bika anụ ma ya ọ na-ekele o. Onye anyị so ya wee bịa ebe a. Ọ ga-amụ izuzu oke, mụ izuzu oge, mụ izuzu ahụ, mụ izuzu nkwụ. Ọ yịba ọma, ofu na-eju. Mana ọmụkwa na-ejime ọ, anyị amasịkwa. Nna biko, bịa gozie ihe niile bịara ebe a. Gozie ọjọọ anyị ji n'aka. Anyị ga-atụ ya, tata ya ife ọma n'ihi Jizọs Kraịst bụ onye nwe anyị. Tell the Omeka. Therefore, the long-awaited chairman is finally here. Shall we be on our feet as we welcome the former leader of the Geneva Legislative Council, Ndelugu State DJB na PDP, Honorable Ogbonna Ubeze. Shall we give a welcome? I think I put the only person who will work in our Igbo to work with the owners. Kula, Kalisusu, Okute, Ojaba Soku, Ekpo Communication. This about where Chubu, Alabekeru, Nana Kuchama, Nagakana, Bata, Amabalago, one more Bible. Oh, what's the POS? Oh, baby, I'm a second norm. You're welcome. Ekpo Communication. Ekpo, I get a no. None. Praise the Lord. Afambo Nazi Brother. Tomorrow dinner number 3 Ezibos opposite Roy Free Station. I'm one with the decoration. I'm one before a cake. In I cake, yeah. They got for color, sit there.
Nke mbụ bụ white, nke bụ red and blue. White a na-egosi purity. Nke gosi na ezinụlọ a is already purified. Red a gosikwa na ọbara di na nwunye amachi. Mere anyị ji wee bịa ebe a n'ụbọchị taa. Ekpere m n'isi ezinụlọ a bụ na Chineke ga-agọzi unu karịa ka ọchịchị obi unu si wee dị n'aha Jizọs Kraịst bụ onye anyị. Naza ya ekene gị ọ ga-adịrị gị nne ukwurugoro dari ọkpụkpọ anyị na-akpọ n'etiti anyị isi biko tụkwanụ ọzọ tizianụ ọzọ odudu ịpụta nnukwu arụsị ọzọ anya na-etọrọ ji asa eje ụzọ ọka o buru ụzọ nna ọ ga man of God ka ewu nna biko eme deliverance obiam from that your post afọ m n'otu eju just mmadụ 10 or 4 mmadụ 8 mmadụ na-abụghị ya n'ebe a na 2,000 at least ị nwere ike inye anyị 100,000 no problem just naanị mmadụ na-abụ 2,000 aha anyị ekele unu 3 okonokwa na ekele gị ọfọ mmadụ 6 mmadụ 6 odogwu na akwụnukwu nwa anyị ji eje mba Emeka nwoke abịa praise of akwụnukwu ọfọ 7 ọfọ 7 ọfọ mmadụ 7 mmadụ 4 now ọfọ 6 ugwu ọba na azụ gwara ma birigo goziri esa agwa mgbe e nyere unu ihe na-ebe a karịrị 20 ọ fọrọ naanị mmadụ 5 ogbo obi POS ekene ka ọ ga-adịrị gị ọnwa chika ka chika yes ọfọ mmadụ 4 ọfọ mmadụ 4 ihe niile na-ebe a ka a na-ayọ 4 ọpọdụ nọmba people I know just mmadụ 4 ka ndị dị na only 4 people agbara ike only mmadụ 4 ka anyị dị but nobody can stop me from loving you. I'm free to my lover. ọ ga-adịrịrị gị na mma ehi n'akọ ụmụnna na-ada eri uru chetara ya nye onye ka onye a na-emere onye ka rigoro dị na my friend a na-egwe aka bịakwa n'ise sebe gịnị J E S U and that is Jesus. Ka wee Jesus wee ọka eke n'aha Jesus. Achọbụ ka a gaala bụ ese maka akọbata Jesus na this family. Go wee go ọfụma. Thank you. Ka ndị dị in charge of this money. Give 2,000. Were 1,000 na-enwe unyi. Ihe wee mgbe m na-asị ekwe onye ga-awara m keeki ọgwụkwọ onye ga-awara onye keeki onye okwu eziokwu ị ga-echechiela soro ego tinye n'akpa ị nara anara ọsị give it shall be given unto you and for this also freely you have received therefore freely you shall give. See amen. See amen. Anyị si egwu atịgo ya gị n'aha Jizọs. Pụpụta na ebe a. You get in charge of egwu. Person wey no person, you know they keep person. If you want to go first person, I'm not the sick. You won't give me medicine. Wọ́n ọ̀gá ìlàjì wí lówó ọ̀gá ìlàjì wí lówó àwọn ọmọ ihe ilẹ̀ mẹ́. How I do it.
I
Guys, we make this reception will be a success. In the next 10 minutes, I got by to traditional marriage. You got permission to hear from my chairman. If you
They're going to give it for each as fine. They're going to. He let up a 1 naira 60 on so. Oyi. Keji, Bobby, I gave you now. Obuya, I want him. Obuya. Me, commit to one about. Now, Dado. Who never tried to see that confusion? Yeah, come. Iman ika chanti di happen. Also the desire na so go make it work out me na so no. Opezo fu. Now before that he dey go ni here. People go back for 1,000 go take go to first. Go take go to upper first. Ngwa. Ile kwa buyeza ya kwa. Bunia di apa. Yes. Tama CDC. Aya. Go na kwa. Yes, and can work as super reliable. Oh, my young worker, I got better. Or come and not have the Agoraya, but go easy and play the Agoraya. I'm not even the mother each my economy. Chairman of the nation. What time from there? Also, the Agorapa, also the Agorapa, I have Pagaria. Go now, I want all about. Chairman is gone for the people. Not on Haka. I got a good paper. Zion was an I go the way of far. Or go for the old man. I am not the old man. What can you report to them? Also, here is enough. And I get embarrassing. Not that apple when I rap. Chairman, they go now for the name. For you, you know, can I go to Chairman? I go to Chairman. Can I go to Chairman? I any morning, I take you now. That's
Kedu ndị nọ n'ebe a? Ndị ugbu a bụrụ n'ebe a. Echi niile isi na nwaanyị na-ahọ di na nwaanyị ọbụla aga-eti ọ bụrụ na akọsi ya. Ezali wete n'ihi ka ha sepụtara unu ka unu wee fụ ha. Onye a iwetara ya aja ya ntụ ọchụ. Onye si na orula meso ya na ahara ise ha. Ọ banya na ọgwụ. Onye a ịkpatara ya onye na-eji ka m ị na-akọrọ onwe gị. Unu fụrụ ya nna anyị ukwu unu ahụgoro nke my prince. Unu afụgo ka o si dị. DJ ọbụdụ redio nwunye ga-adịde na ụmụ nwoke niile juru ebe a ọ wee bụrụ ihe ume ka a kọpụtara ebe a upon the whole men say special something negoroda girl na niile. DJ here blues ọ ga be in romantic mood ọ ya na romantic mood. DJ here blues tea no problem. Yes, now listen. Everybody, we will dance for the man. Dance and I then appreciate that girl. Single out among multitude of men. I DJ can you desire it now. Dance. Thank you. Yes, I'm with the man. Only that time with this year, we don't do my own. All of us get in the car. You know, what you On a
Don't worry, I know. Take up. Now your party can say photo. Il est pas bon, il est pas bon. Il est pas bon, il est pas bon. MC. Oye, yo Full guy across na pala lens na. I want more battle shot. Right final. Don't sleep. Wake up. Wake up. So everybody, group of bodies,
Yes,
On behalf of any club in the state, I present this little token to our qualified member, Linus Onyama. anyị na-eji otu obi n'otu olu wee sị na ihe Chineke mere nwanne anyị nwoke dị mma. Ọ na mere anyị niile ji wee nọdụ ebe a wee sị biko ma efere onye ma nke eri Igbo wee gọzie n'aha Jizọs. I have been
biko megoro ka Ọhaneze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma biko mee ka anyị mara ka obi dị gị na mmemme a emere tata n'ụbọchị tata obi dị nsọ awara ana m eke na Ọhaneze bịakwutere ndị bịa nọnyere m ihe n'ụbọchị ọnụ na ha ọbịbịa ha ya bụ bịa ka ha yi amen wee na-asị ka Chukwu nọnyere ụfa mepere m ụzọ ebe ụzọ na-adịrọ amen ọ ga-adị gị na mma anyị fụrụ mbụrụ gbara mmemme wee sị na unu zu ka eme na-asị ide ka unu ji wee na-ekpe ekpe na-asị na Jehova ga-enye unu ọzọ nwoke ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ọ ga-enye unu ihe bụ niile eji agọzi ezinụlọ ife ọbụla bụ ife ụdị ụkọ na ndụ unu na unu enwetabeghị unu ga-enweta ya na mmemme a n'aha Jizọs ego bọọzụ na-ekene gị ọ nwere afọ a na-etu gị etu Ada Jizọs ọ ga-adị gị na mma ọ bụ na ibu